aka na-achị Anambra steeti bụ ọkammụta Chukwuma Soludo agbapego otu ụzọ dị kilomita 2.1 arụrụ n'Okpor. Ya bụ ụzọ bụ nke arụ site n'aka Chief Cletus Uzeze Oragwa, Managing Director Zenco Communications Limited, Zenco Properties, Zenco Mobiles Partner nakwa CEO nke Mario and Juliet Baby Diaper. Gere akụkọ ahụ ka o si wee gaa. Dịka ọ na-ele anya njikọ n'etiti gọọmenti nakwa ndị nnọrọ onwe, Gọvanọ Soludo mere ka amata na etu a ga-esi wee gaa n'iru n'obodo bụ ụdịrị njikọ a nke ọ kpọrọ Public Private Community Partnership (PPCP). O mere ka amata na nke a bụ isi sekpụ ntị eji ebugharị ọnọdụ ala Igbo, wee chetakwa etu esi wee si otu a rụọ ụlọ akwụkwọ, ụlọ ọgwụ n'ime obodo dị iche iche. Chief Oragwa n'aka nke ya mere ka amata na ụzọ ahụ ọ rụrụ bụ nke kachasị nke iji cheta nne ya bụ ihe ọma ọ na-eme n'obodo.